ndị ọdịnala anyị ekene unu, ụmụ ibe ndị ọdịnala ekene unu, ndị Igbo nwanne unu nwoke ekene unu. Anyị nwawo ndị ọdịnala, anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru, ndị ndozi ọdịnala, ndị ndozi ọdịnala, anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru, anyị nwawo ndị na-atụ alụ ka anyị wee tụpụta ka anyị Igbo ga-esi adị mma. Ụmụ ibe anyị ka anyị kene unu taa. Tupu anyị ekwube, anyị ga-ekene godi enu, kene anị, kene ikwu, kene ibe, kene ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe, ọkwa astronomy, nwa bekee si astronomy. Astronomy was the study of the celestial body, kwa eziokwu. Gịnị bụ igwe n'Igbo? Gịnị bụ igwe? Ụmụ ibe, gịnị bụ igwe? I want to know. Unu si eluigwe, elu igwe, the celestial body. Ọ bụ ya bụ the study of the celestial body. Igwe bụ gịnị n'Igbo? Igwe. As unu egezi na gwara m unu, this language of Nobekere trickish. Astronomy, go to definition of astronomy. Ghana definition of astronomy. All the study of the celestial body. Gịnị bụ igwe? Ndị Igbo si elu igwe, mana because of pronunciation I change it to any igwe. Igwe, no. Ọ bụ igwe, elu igwe, the celestial body, because ọ bụ na ya study his celestial body, you can never know what is there. Gịnị bụ kpakpando n'Igbo? Nwa bekee sị na ihe ọbụla nọ n'elu bụ star. Everything up is star. Gịnị bụ kpakpando? Gịnị bụ kpakpando? Gịnị bụ anwụ? Gịnị bụ anyanwụ? Gịnị bụ ọnwa? Before nwa bekee amara na enwe ihe dị n'elu, anyị amarago. Before nwa bekee amara about electromagnetism, anyị amago na anwụ nọ ebe ahụ. Before nwa bekee amara ihe bụ na ọnwa bụ cycling, na ọnwa bụ cycle of ani, na ọ bụ the cycle of ani, the count ka anwụ, ka what's your count no from anwụ, because without ọnwụ there will be no life. Before nwa bekee amara destiny, nna nna ha amarago ya. Ihe ọ bụ na Igbo kpọrọ afa, ị chọrọ ịma ihe na-eme na be unu, were afa village unu na-aza, were ya mara ọkwa mgbe nke ndị ụka, nke ụmụ Chukwu na onye Chukwu asị gị mba. Ancient name of your village, you know, o representri ọ ihe ọ bụ, o representri ya. Tata ihe m ga-agwa unu bụ na ọ bụ na unu amara the science of your creation, ya nna nna gị ha, ị nweghị ike ịrụnwu machine, ị nweghị ike ịrụnwu moto, ị gaghị eme nwunye, because gịnị bụ ignition? Ignition. Gịnị bụ ignition? Ịgbanye moto, as long as na moto ahụ dị on, the ignition must be on. Ịgbanyụ ignition ahụ ọnyụọ, moto ahụ anyụọ. Ịgbanyụọ the ignition, moto off, life and direct. So ụmụ ibe, unless ma ịma destiny, ịma ihe nna nna gị, ịma Igbo, ya bụ na ịrụọ moto rụọ plane. Nwa bekee ma ya, nwa bekee knows it. All this thing for nwa bekee is common science, because you because na ngụwa na onwe gị awụgo a victim of this fake education. Ị na-afụzi all those things. Enwere Chukwu is not, onwere ihe ọ bụ. Chi is yes, there is chi, but Chukwu no. Ọwụ na ga-enwe Chukwu enwe, o kwesịrị ịwụ mmadụ. If you can have anything like Chukwu, you supposed to be human being. Iweta machis, iweta paket machis, ịkpa ya ọkụ enwuru. Ọ bụ ọkụ ahụ bụ ignition, ignite the chi. Ignition that ignite chi, then motor movezie. Ọ bụ ngwa bụzi driver. Ọ bụ driver bụzi the fire, ka ebe direction of the fire na-eje. Ọ bụ ngwa bụzi driver of that motor a na-ekwu okwu ya. Ngwa bụ the driver of the motor. Agwụ wee batazi ebe nke agwụ batara. Therapy to correct ebe the motor ga-aga, ebe the motor ga-esi aga. Ndị Igbo, ọkwa gwara ihe na-agwa unu bụ life and direct. Ọ bụ na unu amara this science, you can never do anything, and anyị enweghị ike ime gị allow ka iteke any leadership n'Igbo land. Ngwa nke eziokwu, any religious person cannot take any position in Igbo land.
life and direct, because ọ bụrụ na uche onye ahụ na-arụ ọrụ, the person should know. Because anyị Igbo adịrọ mma, this thing ka m na-agwa unu ihe mere anyị Igbo adịghị mụ na na-ekwugheri na-akọ nonsense. This is the problem. People na-anaghị eche uche ka unu tinyere n'isi oche. Ndị na-anaghị eche uche ka unu tinyere n'isi oche, that is why you have problem. Onye na-ama ihe bụ chi, ọmaha na chi bụ friction, no ignition. Ọmaha na chi bụ life force. Once gbanyụrụ the ignition, the key of a motor, the life of, and that is motor. Mmadụ anwụọla. Ịgbanyụọ the ignition, motor battery, motor anyụọ ọkụ. Onye na-amarọ this thing can never lead anybody to anywhere. Who don't know this science can never lead anybody to anywhere. Ndị Igbo ma ihe a na-akọ. No, nna nna gị this thing dị n'ọdịnala Igbo. Unu ewere adịa chi ukwu n'ime. There was chi there, nna nna gị hapụrụ gị chi. Si gị na chi with the life force. No bụ ngwa nọ in control of this life force. Na mmụọ bụ agwa. Agwụ. Na mmụọ bụ agwa. N'ụwa anaghị agwụ. Akpagharị. Ngwa the driver of the hill. Atụ na Chukwu nọ n'eluigwe, ọ na-eme nke ọ na-eme nke nonsense. Rubbish. So believe in God or believe in God. Since you believe, so what? What about you that believe? What happened? Here religion is a culture. You can never debate any political discussion without having an ideology. You can never do it. Nowhere in the world. Nowhere in the world. That's why you can stay in Facebook and talk rubbish, stay in WhatsApp and talk rubbish without at meaningful something. You can never come out of a meaningful thing because onye nwere ihe bụ enwe ihe ọ na-akwafu. Onye nwere ihe bụ enwere ihe ọ na-akwafu. Also gị sita discuss about politics 100 million years. It's based on nothing. Baseless discussion because politics is guided by ideology. Ndị isi ha na-arụ ọrụ. They create to conquer because more is an interaction. You must know the process of life. Everything, as in everything work, you must know them to create an ideology to conquer this fear. Fear never exists. How do you conquer fear? How do you conquer fear? Through the culture you create. How do you progress? Through the culture you create. So ihe ọbụla you create, either he makes up or he breaks up. Either make a slave or make eze. But ọ bụ ngụnwa, you created slave and you created the king based on your culture and tradition. Political process is a culture, is an ideology. If you don't have the culture, you don't understand it, then you imagine. If we want to develop, ordinarily develop the mind of the people, we should create a system of moral behavior. Must you call it religion? Must we call it religion? Religion of Igbo? No. So anyị nwere a moral behavior program nwere ike ime ndị mmadụ ka isi dị ha mma. They know who the higher self, who the lower self, and everything based on Igbo cosmology. Nna nna anyị ha nwere cosmology called ordinary. The interpretation, the philosophy of life, the interpretation. Nna nna anyị ha nwere ha na-akpọ astronomy, which is elu igwe. Ndị ụka atọ nọ eto elu igwe because they want to worship on sky god. Because they want to worship sky god, then call it Onigwe. Werezie ukwu adịanachi. Who is fooling who? Kedu onye a na-akpọchi ukwu ahụ? Jesus Christ. Because you are doing this unknowingly. That is why here is secret. I'm giving you the secret of lie. You are doing this unknowingly. Obra about do you want to worship or you don't want to worship? No. Emere gị pọpị. You have been deceived. Onye ha na-ekwu maka ya. Obra about who don't want to worship God. Onye na-achọghị ife Chukwu. Who in this life don't want to acknowledge God? Who is that? Onwere onye ọ bụ. But here na agwa gị na this way will just deceive you and give you to devil. Sị na ha na-enye gị Chukwu. Take it every day. Pray. Pray what? Nna gị do incantation, invocation, because they know this force that ignite by chi in them. They are in control of these forces because this force is a behavior. It's a behavior. So create a way to control this behavior. If you lack this sense, intelligence in down, you cannot create a behavior, then you have a chaos in your land. Ebe a ka ndị oshizi, ndị ama, ndị ntọrọ mmadụ, ndị ọgwụ, ihe niile, they lack this proper. Because nwanne enweghịkwa onye ọbụla ga-aba n'Igbo with the present ideology of Igbo. Onwere nobody, onye ọbụla gụrụ akwụkwọ, gasị akwụkwọ
fụ ihe na agwa ka n'ike esi n'imi ọ gaghị like ya. That's why majority of ndị Igbo achọghọ dị ka unu nwere onwe unu, because they had inside them they are slave, they don't even trust themselves. They believe n'Igbo nwere ike, I believe n'Igbo nwere ike ibi together. Ana m agwa unu nke bụ eziokwu, the majority of ndị Igbo believe n'Igbo enweghị ike ibi together because there is no ordinary. Had it been ordinary at the first place, that na agaghị adị ha n'ime. That thing dị ha n'ime because nature abhors a vacuum. That thing created, automatically created, because there is vacuum and something else occupy the space. Something else occupy the space. But ndị be anyị amarọ ịma na-ekwu ọdịnala, ndị mmadụ anaghị aghọtacha dịtịrị ọfụma. Onye ka m ji ele esi this thing that na-akọwa ya otu a ka ndị mmadụ ghọta, because ọ bụrụ na ị ghọtara ya nwanne nwere ebe ị na-eje. Before you discuss a political discussion n'ụwa, you must have base of that political ideology. Oge nwere base number one. That's why ikwuchakwari iland dịkwa na west, ịbụrụ onye west, so ịnọghọ mgbe ekpere ikpe, ịnọghọ mgbe enyiri ozu. You can never practice western philosophy, never, because ha mere to favor them. They did it for themselves, for with their own ordinary, for their own interests of their children and their unborn children, not for you. So nwere ihe ị chọrọ ime, mee your own. So ọdịnala nna gị debere gị ọdịnala, debere gị chi, debere gị ihe niile, gwa gị na chi bụ ignition to ịkpa amachisi onwuru ọkụ. If you don't control this fire, fire will burn you. Ọkụ ga-agba gị. Life is a fire. Ọ bụrụ na ị control the fire, you will be burn away. Ime smoke away. Because Igbo land, there is no ideology that guides Igbo land. So ihe na-eme na Igbo land, the address of scientifically is not surprise. Scientifically is not surprise. O nwere ike ịdị ndị ụka surprise ma ọ bụ dị that ụka ha na-eje with the consequence. But I blame kwa ha na ụka ha na-eje, I blame kwa na because na there is nothing on the ground. So the mind must look for somewhere. The mind must look for where to attach the mind, because this is, that's when you go na anya magnet oboro eye. Anya is magnet oboro eye. So the mind must drive somewhere. Igbo na Igbo is going away because there is no ideology to sustain the Igbo. Una na-atọkwa ya akaba. Ọ bụrụ na ị nwere ideology to sustain something, that thing will goes away. Pompape. About sentiment or emotion. Ọ bụrụ na ị nwere any ideology to sustain, ọ bụrụ na ị nwere moto ịgba ihe fuel, fuel ahụ moto ahụ anyụ ọkụ. Ọ bụrụ na fuel adịghị na moto gbuo anyụ ọkụ, onwe automatic. There is no automatic way of life. There is none. Ana ọ bụrụ na Igbo nwere afa, and the afa ahụ bụ ihe ọ pụtara. Asụsụ ọ bụla Igbo na-asụ asụ nwere ihe ọ pụtara. Chi pụtara ihe a na-agwa unu, nothing more, nothing else. There is no man somewhere. Is energy, ike. Enwere ike nke force, nwee ike nke energy. Ha bụrụ ofu, mana maka Igbo nwere Igbo na-asụ n'onu. Ọ wee batazie ndị njọkọ akọwara gị ha na-akọ. Njọkọ University, ọ ha create cosmology, ha create astronomy. Ọ ịbata ebe ha akọwaziere gị na ike nke a bụ nke a ka ọ na-arụ, ike nke a bụ nke a ka ọ na-arụ, nke a bụ nke a ka ọ na-arụ, nke a bụ i werezie imezie practice, ịrụbazie moto, rụbazie machine, rụbazie forklift eji ebu n'ihe enu. Unu ama na ị na-anyụ nsị, ịnyụ nsị ka eji wee rụọ forklift. Unu ama na the same thing iji anyụ nsị ka eji wee rụọ forklift. Na ọ bụrụ na mmadụ anaghị anyụ nsị, na-enwe ike ịrụ forklift n'ụwa. Ọ bụrụ na mmadụ anaghị anyụ nsị, there will be nothing like forklift na-ebugo ihe enu. Unu amara. Ọ bụ if you don't study, even na study man as you want to go to heaven. Nwanne nwere ebe ị na-eje. If you study man, you want to see God, be child of God, do this, you cannot produce anything. Or they get surprised na way na. Are you surprised na enwe ihe na-arụpụta n'ụwa? It's not surprise, because ebe ị na-eje o were wrong place. You are going to wrong direction. Because everything about you chukwu. This is your chukwu okpuru isi ka ntị ochirie ọma your condition ka i wee fụrụ nwanne. That you see that na ime mistake, na ọ bụghị eziokwu imere mistake. This your chukwu ị na-akpọ ụtụtụ 6 na-akụ ịkpọte ndị mmadụ na-ekpere, bịa na ka ikpe ekpere 12 na-akụ the whole chop emechie a na-ekpe ekpere,
7 na-akụ ndị broklozari a na-eje, 9 na-akụ ndị ekpere a na-ekpe. Every blessed day living on hope, living on hope, living on live na hope. Nke ahụ aga ụmụ ya ka na-elivgo na hope, ha ga-ebigide na hope. Ụmụaka anwụọ, ụmụ ọ mụrụ anwa na-ebikwa na hope. Ọ bụrụ about to believe in God or not believe in God. The problem is that you don't understand. That's it, because ị na-eme that thing n'obi ọcha, ị na-eme with good faith, but you have been bamboozled. Egwuregwu wayo, emere gị pọpị, emere gị pọpị. That is it, simple as ABCD. Mana nke ọdịnala na-egbuwara ụlọ ahịa, onye ọbụla ga-ama aka ya anywhere. Ọ bụrụ na ọdịnala ya akwụdoro, maka ndị Igbo na like imebi ihe ha. Ọ bụrụ na ọdịnala akwụdoro, nwere ihe unu ga-eme. Politically you are nowhere to be found, because politics is based on ideology. Ị nwere one. Apart from ordinary, do you have one? Can you present to me? Can you show me? If you remove culture, there will be no politics. Because culture will be the movement of the people, by the people, for the people. That is culture. Culture is the movement of the people, for the people and the people, not politics. Not politics. So how can you do politics without ordinary? How? Based on what ideology? Wait, which one? How can you mobilize people? Can you say mobilize people? What? How can you move? What are you going to tell them? Okay, after the vote, after the vote, and what will happen? How do you keep people within that culture in educate that you want to do this, you will do this, you will build the road, you will build the bridge? After the election, what happened? They come and lie to you, then go. After the election, everything stands still. So if there will be development, is the culture. If there will be anything at all of the culture, anything at all nwere ike ime n'ụwa bụ culture. Onwezi ihe ọzọ, nothing more, nothing less. So ọ bụrụ na ị nwere that culture, nwanne hapụ akụkọ. Criminals will come and take you away. And you go, because o nwere system chọrọ ka m tiwara ndị be anya ihe today, let them know. Ọkwa ifọrọ gị nwotu ị nọ na in Australia, enwere ndị a na-akpọ Aboriginal. Nwa bekee si n'ebe anụnwa na Europe garo n'Australia, create a law in Australia. Ịma ihe ha mere, ha ewere iwu aha mee ihe a na-akpọ law enforcement agencies. Nke nwa na onwe gị bụzo Australia a na-akpọ ọka ha na-akpọ ha Aborigine. That law of Australia aha ejidego gị nwa mechọrọ mechọọ, as long as na ha create ya na-akpọ law enforcement agency, nwanne law ahụ bindere gị mechọrọ. That is the game. Maka na ndị ọwụ na ndị Aborigine ahụ nwere culture, they will use their political power to manage that law. Aborigine of Australia enwere that idea. Ha ma ha na enwere ihe a na-akpọ culture. Ọ bụrụ na ha ama, ha gbara ka ụkpaka, otu anyị si gbaka ụkpaka. Ọ bụrụ na ha ama, nwa bekee agaghị adị mmadụ ise were anị ha. Ọ na-eme na the whole place ndị Igbo ndị ojii nọ n'ụwa niile. Everywhere ndị ojii nọ n'ụwa niile ka ndị na-achị that place. Ebe ọ bụ na ndị ojii nọ, because unu amaghị ihe problem ndị ojii. Oh, I don't want to participate. That's why you're suffering. Ihe iji ata ọfụ bụ na is my land. I cannot participate. It's my land. Nobody asks you to participate. Create something. Create an ideology to protect your land. Even ideology. Your people will go and follow them. Ndị bunu, your brothers and sisters will go and follow them in every which way. In a walk na-achụ aja, your brothers follow them to ndị ụka. Ị na-akọkwa nonsense, hey, soro ha na politics. Because if you don't create one, your people will leave you. They will abandon you. Simple as ABCD. So ụmụ ibe, ihe a na-akọwara unu bụ ka unu mara the importance of ordinary. And the ordinary nke anyị na-emekwa akwụkwọ ha nke ka ntụ na-eto ọjị na ịchụ aja mba. An ideology, cultural heritage, ordinary cultural heritage. Na Christmas, December period from 24 to 31st, the feast na Igbo, the feast. Anyị ga-build ihe a na-akpọ pyramid, igwebike. Anyị ga-eme symbolizes igwebike physically. Anyị ga-emezi igwebike physically. Ọ wụzi n'ọnụ, ọ dị physical, a na-afụ ya anya.
ọrụ feast n'ala Igbo, festival n'ala Igbo, ọ dịgo ka a ga-esi wee mee ya adịgo, afọ na-abịa abịa ga-ebido n'ala Igbo. So if you remove culture from any people, nothing, enweghị ihe na-eme dị ya. Iwepụ culture from any people, everything dies off. Ke ihe na-eme ndị Igbo taa, ịma nna ekwu anụ m enye ụna ana m atụrụ n'aka. Ke ihe na-eme ndị Igbo ifere na-eme ha ịsụ Igbo movie today, kedu ihe a na-eme ebe ahụ? Ndị ọgwụ ego, ndị ama, ndị na-eme nka, ndị na-eme nka. O nweghị ihe a na-eme to motivate you ka ịdị na ime Igbo culture. No, everything about Igbo Nollywood movie will just to make you, because all the sponsors, ndị na-sponsor ya nwere ndị na-afọrọ gị n'anya, mana ụnụ amarọ actor nka unu na-ene actor nke ahụ anya like ya maka nwa bekee ma the importance of movie. That's your favorite actor, kedu ihe ọ na act na movie? That's your favorite actor, kedu ihe ọ na act na your omenani na-ekuchi nwunye mmadụ, omenani na-ekuchi nwunye mmadụ, arụ ka ha na-eme, ha na-anara bribe nne ha. So ihe na-agwa gị bụ na ndị Igbo na-ere nne ha maka ego, ndị Igbo na-ekuchi nwunye onye nwụrụ anwụ. So all these things ga-eme gị i hate Igbo more and more. So but onye ahụ your favorite actor, you want to be like the person, ihe ị ga-emezi bụ ọ bụrụ na afa gị bụ Njọkụ, ichenji eto Michael Grayson, ichenji eto Ben Johnson, because you don't have, ị chọghị inwe anything to do with this nonsense. Andy Okeke, Andy kọwara m ife ọfụma. Isi ndị Igbo na-agwọ ọgwụ ego, ọ ihe dị movie na-agwa gị na ọ ga-eji nwunye egworo ọgwụ ego. Andy gwa o ji nwunye egworo ọgwụ ego. So ụmụ ibe, fim ọbụla na a na-eme nwere ihe ọpụta. Movie anyị ga na-emezi na ka nna nna anyị si wee discover science, discover anwụ, discover anyanwụ, discover ọnwa, discover kpakpando, discover elu igwe, discover chi, mara ihe chi bụ na movie, na cartoon, na comics. Ọ ihe anyị nọ vibrant culture. A na-ekwu igwe bụ ike, ị na-afụ ya anya. Anyị ewere mmadụ rụọ piramid, ọ bụrụ feast festival, iruwe that place ifu ka eji mmadụ rụọ piramid, iche na ọwa ụmụ ahụhụ iru ebe ahụ ọhụrụ mmadụ, isi ọwụ mmadụ ka eji were rụọ piramid ya. Ọ ya ka a na-akpọ culture. Create an ideology, make them practical. Create an ideology, make them practical. Igwe bụ ike, ndị ọdịnala na-emego ya piramid. Igwe bụ ike bụ piramid. Anyị ga-eji human being build human pyramid. Human being pyramid. Ọ symbol ndị ọdịnala. Symbol of ọdịnala wu human pyramid. Iji mmadụ rụọ pyramid. Igwe bụ ike, ọ ya bụ symbol ndị Igbo. And ọ ya ka anyị ji eje. Ogu na ọfọ anyị ga-eji ọ bụrụ culture. Ọ pụta apụta practically, ọ bụghị nke a na-akpara ọfọ n'aka, no. Ọ bụrụ festival. Ite mmanya ga-awụ festival. O nwere egwu a na-akpọ idibo nkwa. Idibo nkwa, ndị a na-egbu nnukwu ịgba. Ọ ya bụ bongo. Ọwụ Igbo ahụ efuru ndị nnukwu Igbo ahụ ga-akpọ bongo. Ọ Portuguese language, Portuguese name Igbo people bongo. Ọ bongo of Gabon, Igbo ka ọ bụ. Ihe o ji aza bongo bụ na the Portuguese name na-emuru your ancestors. Well, bongo. So we must reinstitute this thing back. This Igba bụ egwu. Ọ ya ka a na-akpọsoro gede. Maka Igba ndị amaala, onye ọbụla ma ihe bụ amaala n'ime abalị ọkụ otu efu a na-akụwa Igba ahụ. Ọ ya ka eji akpọku ndị mmụọ. Ihe nna nna anyị ha mere eme ụmụ ibe. Ọ bụrụ na anyị ma ya, anyị nwere ike, that is ebe anyị nọta ya agaghị anọ ya. Ebe anyị nọta ya ga-anọ ya. Anyị na-ebe chukwu. Ọ bụrụ na o tinye chukwu, nna anyị etinye chukwu nsi owu n'afọ ụlọ, ọ bụghị eziokwu. Ọ bụghị about itinye chukwu. Ọ bụrụ na chukwu dị, anyị kara itinye ya. Ọ bụrụ na ọ dị, anyị etinye. Onweghị onye si na enweghị power. There is power, mana ọ bụrụ chukwu ka a na-akpọ ya. That is it. And that power ahụ nke nwa nọ in control of the power. So ihe ordinary system of ordinary system, the system bụ to make you know the secret and be in control of them. Ọ kara ọrụ gị mma to know them and use them than to serve them and be a fool. Kedu nke ị likere? To know them and use them, or to serve them to be a fool? What do you want? Ihe ị chọrọ ka deceive gị to be a fool,
ọka ịbụrụ god like you break creator, ị na-arụ moto, na-arụ plane, na-arụ ụgbọ mmiri, rụzie ụzọ, rụọ ọkụ, rụọ mmiri, ụmụ gị aba uru. Kedu ihe ị chọrọ? To serve God and be a poor man, or to be god like and be creator? What you have to choose, because ordinary want you to be a creator, ordinary want you to be the leading. Ka ndị ọzọ na-amụrụ from Africa, ordinary chọrọ ka ụmụ gị baa uru, ordinary chọrọ ka anyị dị mma, ordinary chọrọ ka ị na-enwe ezigbo mmiri, nwee ezigbo ụlọ ọgwụ, nwee ezigbo ụlọ akwụkwọ. Ọ bụrụ na ị chọghọ nke a, na nke ị chọrọ bụ to go to church, pray forever, pray forever, pray forever and nothing will change, your land will be in chaos. Ndị ochie ga-eju, ndị ama ga-ajụ, ndị ọgwụ, ndị niile. Ọ bụrụ na nke a ka ị chuzuru, then you go, man is alright. Ọ bụrụ na ị chuzuru to serve and die crying, good and fine for you. Ihe anyị chọrọ bụ ọdịnala nke Igbo, nke onye nwa bekee ga-eme ọfụ, ọ dị jealous. A culture everybody n'ụwa ga-afụ ọ na-engomi, because we have information they don't have. Igbo nwere information ha nwere. The information a ga-eme institute as a culture, practically living culture, living witness of the creator. We are the living witness of the creator. I bụ witness of the creator. You want to serve who? What then gave to you? O nwere ihe dị ebe ahụ. You don't serve what? Nwere ihe na serve. The brain na-deceive gị. The brain is deceiving you, because ihe a na-ekwu observable truth. Ihe a na-ekwu maka observable truth. The observable truth bụ na chi bụ the ignition, the friction that ignite the fire. The matches and the matches that ignite fire. Your body and the matches. Your body and the matches. That matches have the energy. Then the body with the sense organs may ignite. Then chi ebido se rụba ọrụ. Ịgbanyụkwa the motor. Go out the motor, and ịgbanyụọ the motor, the chi will stop working and the chi will leave and go to another place. Nya bụ na onye ahụ anwụọna. So motor the on now. Otu a motor the on now. Let us be the driver of this vehicle. We must be the driver of this vehicle. This motor will run into osimiri. Onye ọbụla anwụọ. Driver ṅụọ mmanya, ọnwa accident. Driver lahụ ụla, ọnwa accident. Driver amaghị anya moto, ọnwa accident. Nna ka ọ dị na mmụọ, ka ọ dị n'ife. Ụmụ ibe, ka ọ dị na mmụọ, ka ọ dị n'ife. Ka anyị jiri ihe na-eme n'ụwa mara ihe na-eme na mmụọ. Ọ ihe nna agwa unu, nwere ihe ọzọ. Ọ bụrụ about come and worship who or not worship who. No, the secret is ihe chi represent ka nna agwa gị. Na ọ dị gị n'aka. Ma ị gara iru ma gara azụ, ọ dị gị n'aka. So because you don't know, ọdịnala ga-eme gị ka ịghọta how ka ị ga-esi eyuzu chi anụnwa wee rụọ moto were chi the same chi anụnwa, because chi anụnwa wụ energy. Ịghọta force ka ọ bụ isi force. Chi wee force. So ọ bụ ngụnwa ga-eyuzu chi aha, that force aha chi aha were rụpụta ụgbọ mmiri, rụpụta ihe ọbụla ị chọrọ ịrụ arụ. Ị nwere ike use with this friction, this force, but force I need somebody to push. If there is no friction, there will be no force. So for there to be a friction, there must be force. For there to be a force, there must be friction. You got to go. So ụmụ ibe, ebe ọ bụ na chi dị n'ime anyị nwabụzi dị onye na-anya dị moto anya. Nna ka anyị mara ka esi anya moto na. Let's learn how to drive. Ọ bụ na ya mara anya moto, ya tụọ nje amụ na moto egbuonu mmadụ. Ụnụ afọ na ya amaghị anya moto, ọ na-egbugo anyị. You gaghị ekwu about politics without having an ideology. It's impossible. Ọ na-ekwe na-eme anyị n'anya. Can't you see? As onye Igbo nke akwuru je ebe, onye nke akwuru je ebe a. No statistics, no pragmatism, nothing, absolute nothing. Onye je na Facebook degide ona, oje na WhatsApp o degide subakpokpo Igbo sugido kpo Igbo ona. Asụsụ Igbo with me. Because you don't have an ideology, basics ideology, culture, cultivated way of life, implement them, traditionalize them, make them way of life. Then political ideology within the same place, religion ideology within the same place, developmental ideology within the same place. It's a conclave. Ọ ka ọ dị n'ụwa ka ọ dị na mmụọ ụmụ ibe. So ọdịnala abụrụ ihe a ga-agbara ọsọ. Rapụrụ ndị ọrụ anụ, ndị anwe ihe eji ha eme, they will follow because enwe ihe dị mma. Ha na-atọ anụ ọwụfu, ndị agụ anụ na-agụ. Ịma ha na-agụ dị n'Afrịka. Ịma ha na-agụ dị ebe ahụ. Ọ bụrụ na ihe ndị ọrụ anụ bụ ha chọrọ ịta anụ. So hapụ ihe ha na-agụ. Akụkọ nke bụ akụkọ ụnyaahụ, don't mind them.
ọ sị na ọdịnala without igbu ọkụkọ na ọ bụrụ ọdịnala. Nwanne anụ na-agụ ka ịchọ anụ anyị nye gị anụ. Ịchọ anụ anyị nye gị anụ. Kedu mgbe ebe ka ị nọ efu mmụọ sị gị nye ya anụ? Wia. Ke mbọsị ịfụrụ ndị mmụọ ndị ichie sị gị nye ha anụ? Wia. Kedu ebe ịfụrụ ndị ichie sị gị achọrọ ịta anụ? Mozupụl na-eme ọkụkọ. Mozupụl na-eme ọkụkọ ụmụ ibe. Ọkwa mba. So hapụrụ ndị a ha amaghị ha na-agụ. Onye ọdịnala bịara kenye mmụọ ya ịda na ị gara nke ọnwụ ọ ị gara nke ndụ. Ọdịnala bụ ndụ. Any other one bụ ọnwụ. So ọngụ ga-eche ozu everywhere in the world. Anyị build onwe anyị this pyramid of Igwebuike aga na-eme as festival anywhere in the world. Ọdịnala nọ, they will host that festival once in a year. That pyramid aha, we must do them because all symbol is a symbol of unity. All symbol of unity. Ka anyị kụziere ndị Igbo how these things work. Ọ bụrụ na anaghị ekwu ya n'ọnụ, you can never talk them. You have to do them. Anaghị ekwute n'okwu. Ana Igbo anaghị ekwute n'okwu na ịdị mma. No. Enweghị ihe ekwute okwu maka aeroplane unless we begin to put the parts together. Unless me maka a ga-esi break the gravity. How do you break the gravity to lift the airplane up? Me maka ya ị gaghị ihe ọsọkwa gị rụcha ịrụcha na agbananị ọ gaghị efenenu. Unless me maka esi break the gravity ihe ọ sọrọ gị rụọ ịrụsịa ọgbasịa ọkwụrụ naanị ọ gaghị efeni. Onye ka m ji ekwu ihe m na-ekwu ma ọ bụrụ na ị maha those natural forces, that natural forces ndị nna nna anyị ha kọwara na cosmology, kọwaa ya na astronomy, ị gaghị eme anything n'ụwa. Because for you can see afụ gị worship ka i believe. Every force for you worship. Force abụrụ for worship. Force for the movement of the body, the movement ndụ. You go as the tools of ndụ. You are the manuscript about worship. You can venerate, honor those co-creators. They are co-creator. Honor them because honor is normal. Onye honor duru ka na-enye honor. So about worship. The problem of ndị isi ojii with this nonsense worship. This nonsense worship, looking for something to worship. Worship what? For what? Ke the purpose? Ndị mmụọ enwere ego. Ego is only human being have ego. Mmụọ enwere ego. Ego is based on your sense emotion, sense organ. All sense organ ka ego dị na ya, ọ dịrọ na mmụọ. A na-ekwu na worship God, worship God. Ka o mere gị gịnị? Worship. O nyere gị okwu na aka na-ekwe aka nyere gị anya nga mmụọ. Imi bụ imi mmụọ. Mmụọ owns this thing. This body is owned by mmụọ, not you. Your eye na-deceive gị. Your eye na-deceive gị. The mmụọ owns the body, not you. Because ị nwere anya. Ọ dịghị ka ị na-afụ ụzọ. Jesus Christ is my God. This is the darling. This is the rhythm of my heart. This is the darling. Darling who? Kemgbe Jesus gwara enyi nwoke. Jesus wụzi enyi gị nwoke. Husband. Jesus na-emere m nka. If not Jesus, mmadụ nwụọ asị Lord Jesus. Amụọ nwa asị Lord Jesus. Ka ezi nke ọ na-eme. Amụọ nwa asị Lord Jesus. Amụọ mmadụ nwa asị Lord Jesus. Ka ezi nke ọ na-eme ka ọ Jizọs ọ na-enye nwa ka ọ na-ewere nwa. Kedu nke ọ na-eme asị na mmadụ nwụọ asị na ọkachukwu si wee chọọ. Amụọ nwa asị na ọkachukwu si wee chọọ. Ịdazi ogbenye nkọ asị na ọkachukwu si wee chọọ. Ịda ọgaranya asị na ọkachukwu wee chọọ. Ihe ọ naghị atachukwu ụta. Ndị egwu agụna onye ata na-achị okwu ụta. Ndị ụka si ata na chukwu ụta. Ọsọgodị gị ihe na-esiri gị ike nsogbu adịghị. Ajụkwara chukwu ajụjụ, atakwana chukwu ụta. A na-ata chukwu ụta. Mbanụ, chukwu perfect man. Chukwu perfect man. Perfect. Ọ naghị eme mistake. Ọ macha ihe niile. Ọnọdụ abịara anị gị. Ị na-ayọzi biko nye gị anị gị. Ọ makwa. So that means ọ ma onye nwanyere ha anị na chukwu gave them to you. Because ọ na chukwu ma ihe niile. That means onye nwa mere iji ata ahụfọ kwa eziokwu. Because he did. Ọ na ọ ma ihe niile. Onye nwa bụ the reason. So that means you don't have to worry. Because all your portion to suffer. It's your portion. Only because you gaghị believe na ndị dịara gị mma. O ruo na nke nwere ike
bara gị uru isi nke Chukwu macha ihe niile, oruzie na nke ga-aghọ gị ahịa isi mba na Chukwu amara ya. Isi na Chukwu macha ihe niile na ọwụ uche Chukwu ga-eme, nwanne uche Chukwu ga-eme, that means you don't worry. Kwụsịzi imenụ Biafra na because uche Chukwu na ọ bụrụ na ọ bụghị uche Chukwu, how come? Ndị Kristian a na-ebugharị Baịbụl, ndị Jewish a na-ebugharị Baịbụl na-ekwu na Chukwu nke a ọ uche Chukwu na-eme. Chukwu enyego gị ndị iro ka ihe na-akọzi. Ndị nke ọzọ ahụ si na ala Chukwu nke ha nyere ha anị gị, ha si na ala nyere ha anị gị ka ihe na-akọzikwa ihe. Chukwu nke gị anaghị enye gị anything, Chukwu nke gị enye Chukwu gị were anị gị nye ha. Chukwu were anị gị nye ha maka ọ competition between two gods. Nke ọzọ ka dị nke ọzọ ike ịhụ na nke gị anaghị arụ ọrụ, you see, because ha dị pragmatic, ha tiri their practice, that is their religion, ha tiri in practice were anị gị, ha tiri na practice were anị gị. Mana ngụwa na onwe gị ị nwere ọdị culture ma afọzikwa nke ya practice enyekwuo gị enye ịkọrọ nonsense jewara. Ị nweghị ike ijebe ụka jepụta ihe ọbụla, no. Asị na arịa ahụ m Igbo Kristian, ị chọrọ ị na-eme ka ha na-akpọ ya, ị na-eme ọdịnala mana ị na-ekwu maka pope, ị mara ihe ị na-akọ. Ị na-ekwu maka ọdịnala Igbo culture na-akpọ Jizọs, ị mara ihe ị na-akọ. O doro m anya na ị mara ihe ị na-akọ. Ị na-ekwu maka Jizọs na-ekwu Igbo culture. Kedu ihe bụ culture for you? Gịnị bụ culture for you? Ị ga-agbasi ọchị n'igisi afa Jizọs ịpụta isi m gee gị ntị. Ihe ahụ two different ideology created by two different people, two different ideology. How do you combine the two? Ka ị ga-esi eme? How do you tell nna anyị na nwere ya akpọ Jizọs? Ka datin ga-esi enyere anyị aka na ala Igbo develop our land, develop our mind to a standard? How? Kedu ka ọ ga-esi eme? Ịma na a na-akwụ this thing, ọ bụrụ na I don't hate church, ọ bụrụ na m achọghị ije ụka, ọ bụrụ na m achọghị ife Chukwu, ọ bụrụ na m achọghị ife ije Judaism, ọ bụrụ na m achọghị ije mosque, the problem is they make no sense to me. Onye ọ bụ the problem, ọ bụrụ maka ihe m chọrọ bụ ka ụmụ anyị dị smart, dị clever, na-arụpụta ihe, na-create something. That is the problem. And inside that laboratory science, I found these things as meaningless and nonsense. So ọ bụrụ na mgbasi nkịtị, this thing take over our land, anyị aba na ụkọ. Anyị gbachi nkịtị si na ụka we should stay leave them within onwe onye metụrụ ha aka. Ọ bụ ndị ụka bụ ndị na-eje na-aga na village na-abụ ọnụ ihe, na-ezi ozi ọma every morning, na-akpọ ndị agha ihe. Ochiri ịsa ekenekwa m gị, kene mmụọ na-emeli gị ife, ekene m gị, kene mmụọ na-emeli gị ife. Onye ọbụla sị na ife Igbo na-adị ya mma, onye ahụ ka ife Igbo ya adị na mma. Onye ọbụla sị na ife Igbo na-adị ya mma, onye ahụ ka mmụọ Igbo ga-anyonyere, maka mmụọ Igbo bụ mmụọ mgbuo, mmụọ mbụ. Nwanne ike ha eji mbụ tụnyere kịta. Mmadụ bụ mma, ngwa bụ na manuscript, so ike nọ gị n'ime na-edecide. Ọ bụrụ na ike nọ anyị n'ime karịrị nke nọ ha n'ime, nwanne anyị ga-emeri. Mana ike nọ ha n'ime karịa nke nọ gị n'ime, ha ya emeri gị. Ihe a na-akpọ ya bụ na kedu ka esi ekwu dị ekwu, onye karịrị mmadụ n'ife karịrị ya na mmụọ. Onye karịrị mmadụ n'ife karịrị ya na mmụọ. Isomitigo chọọchị, isomiti atụ chọọchị, ịbụ defeated mind because you are Igbo onye ụjọ. Onye ọbụla somitiri to chọọchị bụ onye ụjọ, so you have been defeated already. Ọ bụrụ about because a na-agwa ndị mmadụ, ọ bụrụ about akpọrọ m adọ mmadụ asị mbanụ, akpọghọ m the religion asị. Ihe na-ewe m iwe bụ ndị anaghị eche uche, the common human being who cannot reason. Nwanne anyị na-ana n'iyi. Nsogbu bụ na anyị na-ana n'iyi, nwa ụkpana na-erejisi ụkwụ na aka ọsị ya na-aha mmanụ Jizọs. Chukwudo onye asị ya 500 years of Jesus ka the achievement. 500 years of ụka, what is the achievement? Mgbe anyị pere mpe ihe nwe Siemens na Catholic, go there today. More church, more disaster. More church, more disaster. More church, more disaster. Ekwuchabeghị ihe a na-ekwu. Ndị ọrụ anụ si na anyị gị nụcha nwaanyị ha golden guinea, nye ha 33, nye ha 200 tubes of yam,
nye ha ego eji anụ nwaanyị. Nwanne ọdịnala nwere usoro eji anụ nwaanyị. Nwaanyị bụ ndụ, bound to bound two things. You need incantation. Ọ bụrụ the ceremony and this western ceremony and a na-eme contract will call cool. Ọ ihe ọ pụtara. So you don't need contract ma ije ịnụ nwaanyị. You need a certificate. Ọ bụrụ ihe ọzọ, ọ bụrụ maka contract. Mana a na-eme ya marriage certificate bụ contract. Ọ ihe a na-eme na nke nwa bekee. Ọ bụ mmadụ na okwekọrịta. Ọ business ka a na-eme, is business. Ihe ndị Igbo na-eme agbamndụ, ọ ya ka a na-akpọ agbamnkwụ. Ịgba nkwụ abụrụ marriage. Ịgba nkwụ bụ agbamndụ because anyị na-afụ the inner side of it, ọ bụ outer side. Mmadụ nwa anwụọ tu burie ceremony bụ akwamozu. Ndị Igbo anaghị eni ozu na yard. Go and do your own research. So many things na-eme na Igbo adọma. Enwere ebe a na-eni ozu, ọ ya na ini ozu, ini ozu. Ini ozu abụrụ na yard. Ini ozu abụrụ na yard. Ndị Igbo na-eni ozu n'ụlọ. Ndị Igbo na-akwa ozu n'ụlọ. Akwamozu bụ akwamozu. Ndị Igbo na-akwa ozu ọṅụọ ọgwụ afọ bịaba buru afọ oghe. Ọ bịaba orie egwu ọṅụọ ọgwụ buru nke mburu naba. Ebe a na-abịara ibe akwa ụlọ akwa. Ị na-abịazi ebe afọ gị oghe ịbịa rie egwu. Ọ ya ka a na-ekwu ụmụ ibe. Ọdịnala bụ ndụ. Ọdịnala abịuduru ya based on cultural heritage of our ancestors. Cultural ọgwụkwa ndị ọrụ anụ bịara abịa ka ụka. Ọrụ anụ ga-ana ana. Ọrụ anụ bụ Abrahamic religion. Ndị ọrụ anụ bụ Abrahamic religion. Challenge onye ọbụla na-eme ọrụ anụ esi ya na ihe ọwụ Domingo Waski ụwa hohoho ka ebe ha nọ. Domingo Waski ụwa hohoho ka ebe ọ nọ. Sọsọ ihe nwere ike ime to deceive the illusion of the eye. Mgbe ndị gboo ndị dibịa mgbọrọgwụ dibịa ọ ihe abụ kịta na Domingo Waski ya pụtazi sị ya wụ dibịa. Ị ka na-eme ọkụ ọ ga-aka ozugbo okwute a na-agasịsị. Ị na-agba akpị ịgbọ ugegbe ịgbọ selotepu. Kedu ihe ugegbe na selotepu na-eme n'ahụ gị? Kedu ihe akpị na idide na-eme n'ahụ gị? Ka e were jide gị otu a ndị chọọchị si eme. Ị gaa na chọọchị pastọ eme aka otu a ndị mmadụ adasị ya. Onye si ahụ adịghị ọga na nke dibịa nye m ọgwụ ka nsị bapụ. Na-agbọpụta teepu na-agbọpụta udide na-agbọ ka ihe nwe ha. Nye m ọgwụ ka nsị ebe apụọ. Nye m ọgwụ ka nsị ebe apụọ. Bịara m ka ị gwọọ m ọya. Ọ gwọcha gị ihe niile ọya sị gị na emere gị ọgwụ eme gị nka me nka sigoda ma nye gị ọgwụ ka ihe na-eme gị na ọ gara enye gị dị ọgwụ. Ọ ya agwa gị na emere gị ọgwụ. Give me the ọgwụ. Nye m ka m gwọọ dịtịn na ị gaghị agwọ ya. Why ka ịrọ nrọ ebe ị na-ara nwaanyị na nrọ asị na husband gị nọ na mmiri ji gị. Ọwụ na imeghe husband nke anyị divorce husband nke ha anụ n'ife iburukwa ego bunyekwa ha egbu ọkụkọ di nwa na ịfụkwa ha egbu ha niile di nwa na ịfụhụ. Oke bi n'ụlọ gwara oke dị n'ama na azụ dị na ngịga. Ma ndị ama ndị ụka ha buru jebe ya chọọzi. Ha na ndị ụka ha soro ndị ụka because ihe Abrahamic religion. All Babylonians wetara destiny nye ndị British enye ndị arọ enye ndị Igbo. Osu nwere ụzọ osu webata. Datin nwere ụzọ osi bara. Nna anyị ha karịrị ịnọ ya. Nna ha karịrị rubbish. We want this rubbish. Ihe a bụ ihe nwa emere nwa ya egwuregwu na West. Ha jisi eme playing. Come to West, you see magic for play. Entertainment. Na Africa magic for men of God. In the West, this thing for entertainment for Africa is men of God. Ọ bụ osiri ahụ dibịa. Iwu dibịa. Gịnị ka ị na-edi? Gịnị wee ma dibịa? Kedu ihe amụ dibịa? Dibịa wee na-afụ ife afụ na nzuzo. Ị na-afụ ife afụ na nzuzo? Mba. Onye ọbụla gaa na nke dibịa ọsị ya na ihe mmiri ọ ga-emere ya agwa. Onye ọbụla ime ha na nke dibịa pịa ọsị ya ga-emere gị ihe mmiri na a ga-emere gị agwụ. Na nwanne ọsị ihe mmiri bụ ihe na-emere mmadụ nwa. Ọsọsọ ihe mmiri a ga-eloro gị chi ị na-abata ha na nke dibịa pịa festin ọsị ga-eloro gị chi. Ọ dịka gasị na-emere mitin. Nwanne arụ adịrọ m achọrọ m ka gwa m ihe na-eme m ọsị ga-eloro m chi. Ka ihe a ga-eloro m chi gwere ihe na-eme m.
o nwere ndị logoro chi 5 elu one chi 5 lo 5 nwee ndị loro chi 10 aka na-elokwe na-eje. Ị gaa na nke dibịa ise agwa gị different thing. Ụmụ ibe, this thing will capitalize on fear. Mmadụ nọkọtasị ka ga-ekpochi onunu. A ga-ekpochi onunu onye? Onunu gịnị ka a na-ekpochi? All capitalize on fear. Ihe awụ church. All the same thing with church. Because of fear. They capitalize on fear. Ime onye asị ya ekpochi onunu ụjọ ejide. Hey, ọ ga-anwụ. Hey, o chebezi ibe anyị na-eche. Ị ga-anwụ. Ka ihe n'idiri. Asị gị weta ewu, weta ọkụkọ, weta ego nka, weta 20, weta 30. Ka ụbọchị dị onunu. So inyechizi ya the money. So inyechaji onye a the money. Ebe ọ bụ na isi na ọka Chukwu si wee chọọ. So ọ wụra Chukwu chọọ ka ekpochi onunu ahụ. Ọ bụ ụka ahụ na ewu ahụ ị wetara ga-emezi Chukwu ahapụ imezi ihe ọ chọrọ ime. Ọ ihe ifiliri isi na ọka Chukwu si wee chọọ. Ọ ihe ọka na ewu ahụ Chukwu echenji mind ya. Oh, so ị na-enye Chukwu bribe, Chukwu na-erizi bribe. I werezie dati ọkụkọ na ewu nyezie Chukwu bribe, Chukwu azie bribe. Ọ bụzi ị gaa na nke pastọ gwazie pastọ na enwere asị na onunu dị na be unu, pastọ kpechazie ekpere o tụrụ ekperezi o mezie Chukwu bribe tụrụ ekpere. Chukwu echezi mind ya. Aga m ebido na na m were ibe abụ m nso unu ibe a ruo m nso aga m ebido mmadụ aka n'anya ka mba mbọ ma apụgo. Ọ dị mma atụ ma etinye mmadụ ahụ maka ozo ka m were ya wee na strike people because o nwere ụdị akụkọ unu ga-eme na-akọ. Onye ka m na-agwa unu n'ọdịnala nwere 7 stages. The stage ị ga-eruo na akwụkwọ ndị ọdịnala. Call this nonsense. Achụghị na class. Ịda Chukwu ma amasị. How do you know? Kekisi mara Chukwu ma amasị. Kekisi mara. How do you know? Ebe ọ bụ na ị mara ya. How do you know? Isi na efubeghị Chukwu anya before you never see God. How do you know na amasị? Ị mabeghị ya ama. Isi ga-amasị. Ị ga-ebugodo ụzọ mara ya wee kwuo okwu mmasị. Ị ga-amagodi Chukwu before ị na-ekwu okwu amasị. O nwere arụsụ a ga-eme na ihe arụsụ ga-abịa na Igbo. Chukwu abịa ma come close I know him. Come close ka ebe ọ na-abịa close ama ya wee kedu ebe ọ nọ, where is it? Come closer you will know him. Chukwu abịa ma come closer you will know him. Where is it? Ị ga-ebugoro ụzọ wee mara ebe ọ nọ, wee mara ebe ị abịa close wee fụba ya. Ndị anaghị anụ Igbo na-akọgịrị. Ị ga-anụgodi Igbo mara ihe bụ abịa mara ihe bụ ama wee bịa kwuo okwu ije ya bịa come close I know him. Ụmụ ibe, batanụ n'ọdịnala ka ihe dịrị na mma. Batanụ n'ọdịnala ka ihe dịrị na mma. Ihe ọjọọ ana nwanne, your mind create the life you live. Ihe ọjọọ na-eme gị wụ your mind na-create. All your mind create them. Bịa n'ọdịnala ka ife ọjọọ gbafuo. Ọdịnala na-achụ ajọ mmụọ. Ọdịnala na-achụ ajọ mmụọ. Because ọ bụ mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Ana Igbo ọ ga-adị mma ọ ga-adị njọ, ọdịnala ga-decide. Anyị a ga-enwe politicians with good mind ọ maka ọdịnala. Without ọdịnala ihe ị ga-enwe bụ ndị ori na ndị ama. You can only have criminals ka nsụọ n'oyibo ma ọ bụrụ na ị nwere ọdịnala as a politician, because ha nwere ideology, they have no skills. Ha nwere skills. Ha nwere a culture to anchor their development and philosophical idea na bekee. Tụpụ bekee anya. Ha nwere wia ebe ha mere anchor the ideology to develop the land. Ị gaghị develop nwe land based on just development. The development must come through ideology. Development a na-eme through ideology, through atụmatụ. You don't do politics for the sake of doing politics, no. Politics is business. Onye maka ndị Igbo ji wee nwee ụgba because anyị aghọtara ọdịnala bịa na kpuchiere unu ihe kpuchi zoro ezo, unveil the trick. Anyị ga-emegharị mmọnwụ. Ndị ọdịnala ga-emegharị mmọnwụ. Mmọnwụ ga-awụzi symbol
mmọnwụ will represent something, symbolizes something because its message. Mmọnwụ a ga-emegharị mmọnwụ ọ bụrụzie ese mbọ, ọ kapụzi ịpịa mmadụ ụtara, igbu mmadụ mma, ọ bụrụzie ese mbọ, ọ pụtawazi ọchịrị ete, ọchịrịzie ete, ndị na-akụrụ ya ịgba n'azụ ha edezi na tiche ete ha n'ọha nwa bụ ndị nna nna ha discovera nkwụ ka esi ete nkwụ. Ọchịrị ete chịrị mma o ji ete mmanya, ihe mmanya ka ọ ga-eji, ọ na-akọwa maka nkwụ. Nke ndị na-egbu akwụ apụtakwa ma ha burukwa ịgba ha, ọ na-akọwa maka igbo ka esi wee kọba akwụ. Ndị nka na ụzụ pụta ha yi uniform ha, mmọnwụ nka na ụzụ ha ga-edere asị nka na ụzụ technology. A na-akụ ịgba na-eje, ọ na-ese ndị meseji, anyị ewerezie nsibidi wee dezie ihe ndị agha pụtagasịrị, ihe niile apụtara. Ihe ahụ culture. Ụmụazị na-eto, they want to know how their ancestors discover ite mmanya. All from there, nwanne, as you are discovering, you are creating. Ọ bụrụ na nwatakịrị aga study that na he will create, because ọ ga na laboratory na-eme ya. At the process o create something out of nothing. Ọ ihe a na-ekwu maka ya. I nwere culture. Kedu ihe a na-eme n'ala Igbo? December n'ala Igbo ka ha na-eme. Na Christmas kedu ihe a na-eme? Sọsọ baza, only baza, baza ọgwụ na only baza. Eho Christmas niile baza. Ụgbọ adịkwara ndị Igbo baza. Ọ bụrụ na ọ bụghị baza ịfụ ndị mmọnwụ. Kedu the message a na-send to the public? No message. A na-agba egwu nje na okwuru, nje na okwuru, pịa no message, no message. Ọ ihe a na-agwa unu nwanne. Mmọnwụ nke ndị ọdịnala ga-ewepụtazi bụ message to the public. Ihe onye ọbụla dị interested because a na-send the message to the public. Ọ ihe a na-agwa ndị ụwa ka agwa ndị ụwa na anyị bara uru tupu nwa bekee abịa na anyị bara uru. Ọ bụ otu a ka ị ga-esi agwa ndị ụwa na ịbara uru, because nwa bekee fụ ya, nwa bekee know about symbol very well. If nwa bekee saw that thing, ihe a na-agwa na nwa bekee will know that somebody has come to Igbo land. Some brain ebidogo na-ebu ka o mee n'Igbo land, they will know. Anaghị agwa oche ntị na agha esi nwanne. Ime kata ruo mmọnwụ na o jiri ọkwa ha na nkwụcha na mmadụ ejebazi ihe ya gaba na ideology eji echenji ana Igbo. O kwere na red ọ bụghị ụta ka esi eme. Ọ ha so ka o represent ihe a na-ekwu, because ị nwere ike ị na-eme na ịghọtara dị ihe a na-ekwu ije mebie ya. Natural force work according to symbols. So o nwere symbol anyị ga-eji wee symbolize ya ite mmanya jibe ya mmọnwụ. Then na send this message to the public na ihe a bụ ihe dị ona ka ọ bụ na ihe o represent ndị Igbo aha na-esozi ya n'azụ, a na-akụ dị ịgba, a na-egwu ekiri force of that thing. Ya na-akpọ chikọta bụ nna nna anyị ha aha kụziere anyị ka esete mmanya. The knowledge of how to discover that thing na-abatazi through that amaala ịgba ndị amaala ahụ a na-akpọ bongo. Ọ bongo ka eji mara ụnụ how to wake the force with band with ịgba. Ndị Igbo na-eji ịgba kpọlite mmọnwụ. Ọ ya ka iji wee na-afụ na ana Igbo ihe ọ bụla a na-eme a na-akụ ịgba. Mgbe ndị ụka bara ka ihe ha mere, ụnụ ama ha na ụka mere ya mere ndị ụka ji wee baa na ịgba. Ndị brokozari na-apịa ịgba na because ha agba ihe ha na-eme. Ndị brokozari na-apịa ịgba, a na-eme karol, ha ma ihe ha na-eme. Why eji eme karol n'abalị? Why eji eme karol n'abalị? Agwa m na ndị agwọsịrị ụnụ ịba, ụnụ enweghị ike ime ebe asị bata. Ihe ụka ahụ ụnụ na-eje omenala ụnụ ka ha ji wee tọọnụ ya ụka. Tọọnụ ya wepụsị ezigbo ihe ga-abara ụnụ uru, were nọnsensị ga jụọ ya. Ịgba ahụ a na-akụ ịgba ndị amaala. Ịgba ndị amaala ka ọ bụ data ịgba ahụ a na-akụ ọ ndị amaala na-eme ya. Ndị nwaanyị ụmụ anyị ọ ha na-akụ dị ịgba. Abịa werezi eme na brokrosari bongo. Ị na-anụ maka bongo Nigeria, nna ịchọ ije bongo. Ọ Igbo people ka a na-ekwu. Ọ Igbo people ka a na-ekwu ha bongo. Ọ Portuguese language ndị eji ịgba mara ndị na-eti ịgba. Onye ọbụla na-eme spiritual something today ọ na-akụ ịgba. Go and do the research. Onye ọbụla na-eme ihe ọbụla na-akpọ spiritual nonsense ọ na-akụ ịgba. Why? Maka ịgba vibration or sound ka ọ bụ wave. Ọ na-esend the message into the cosmic. Ọ na-esend the message to the cosmic. Ọ na-control.
That's why music na work with brain because of wave. Nna gị amacha all these things. Ihe anyị na-achọ iwebata information to your brain, to your society. Ka ị bụrụ onye okike n'ezie. Ka ị bụrụ onye okike ọ bụrụ consumer. Our people are consumers. Anyị achọrọ consumer. Ihe anyị chọrọ bụ okike. Ị na-atụ egwu ịbụ onye okike. Ị na-atụ egwu, you are afraid to be a creator. You don't want to be a creator. You want to be a consumer. And you want to be my leader. You want to be my president. You want to be my governor. And you want to be a consumer. Ọ bụrụ ọgwụ ọ gaghị ere. You must be a creator. To be a you must be a creator. Live in creativity. Ọ bụrụ na ị na-achọ ka isoro ha jebe ebe ahụ, mba. You must be a creator. Co-creator. Ọ bụrụ na ọ bụghị enweghị ebe anyị na-eje. We are going to nowhere. Ọ ka ọ dị n'ụwa, ka ọ dị na mmụọ, ka ọ dị n'eluigwe, ka ọ dị ebe ọbụla. Ebe ọsọ ya bụrụ ofu ihe ahụ. Ofu ihe nke a na-eme. So onye ọbụla pụta ha ara kwu ha ana, ọ ga-egosi anyị example of ihe ọ na-ekwu. Ọdịnala ofu ụwa niile anyị fụrụ afụ. That in pyramid ahụ bụ the symbol of ọdịnala. Anyị ga-eji mmadụ rụọ pyramid. Ụnụ afụ ya. Ndị Igbo mara na enwere ihe a na-akpọ culture. That is onye ọbụla want to belong. Onye ọbụla ga-like i belong to ọdịnala. Anaghịzi nwa bi na nwatakịrị amụhụ na ala Igbo. Mpịa bụ onye Igbo na amụghị ya na Igbo sị papa I want to belong to this ọdịnala. I want to be. Because of ya attractive and sensible and creative. Ọ bụ ọchọ ka ọ bụrụ ya. Ihe ọbụla anyị na-eme ọ bụrụ ọdịzi na nke na-ala ebe na spirit na nke mba life. No more spirituality here. Life, ndị mmadụ anaghị afụ spirit. Nobody will respect you based on spirituality. People respect you based on physical. Ihe a na-afụ anya. Ịrụọ plane asị na bekee bụ agbara. Na-afụgo ya. Arụọ moto asị na bekee bụ agbara. Arụọ telefon asị na bekee bụ agbara. Kee nke nna nna anyị na-arasa otu spirituality. Spirituality nwanne. Na spirit kwa ebe ahụ anyị na-abịa. N'ọdị na spirit dị anyị na-abịa. I spirituality iji igo ihe na chọpụ were physical money. Ihe ọ bụla ị chọrọ ime iji ịrụ ọrụ physical money, iji ịṅụ mmiri, iji iri physical nri. Asị gị bịa solve problem site na ọ bụ na netwọk m enyebego nsogbu. Asị m udo dịrị ụnụ na ndị Facebook achịbego m a na artist ninja here. Ka ọ dịbakwa na echi asị m ekekere ụwa ana Igbo, mmụọ Igbo, nke ọbụla na-eme n'Igbo ya dube ndị ọdịnala ndị kwere n'ihe otu kwuru. Ka ọ dịba na echi.